apụlụ anya m, lekwanụ apụlụ anya m, lekwanụ apụlụ anya m. This is the apple of my eyes. Apụlụ anya m, lekwanụ apụlụ anya m, lekwanụ apụlụ anya m. This is the apple of my eyes. Apụlụ anya m, lekwanụ apụlụ anya m, lekwanụ apụlụ anya m. This is the apple of my eyes. Apụlụ anya m, lekwanụ apụlụ anya m, lekwanụ apụlụ anya m. This is the apple of my eyes. Nne m mụrụ m kpọ m agba mma. Nna m mụrụ m wekpọ m agba mma. Ma agbala nze fụrụ m wekpọ m apụlụ anya ya. Apụlụ anya ya, obodo mba na-agbata ọgụgụ. Nne m mụrụ m, nne gị mụrụ gị, oge agba mma. Nna gị mụrụ gị, oge agba mma. Agbala nze apụlụ anya ya, apụlụ anya ya, obodo mba na-agbata ọgụgụ. Apụlụ anya m, lekwanụ apụlụ anya m, lekwanụ apụlụ anya m. This is the apple of my eyes. Apụlụ anya m, lekwanụ apụlụ anya m, lekwanụ apụlụ anya m. This is the apple of my eyes. Apụlụ anya m, lekwanụ apụlụ anya m, lekwanụ apụlụ anya m. This is the apple of my eyes. Apụlụ anya m, lekwanụ apụlụ anya m, lekwanụ apụlụ anya m. This is the apple of my eyes. Nne gị mụrụ gị, wekpọ gị abụ mma o. Nne gị mụtụrụ gị, wekpọ gị abụ mma. Ma agbala nze fụrụ gị n'ọhịa, wekpọ gị apụlụ anya ya. Apụlụ anya ya, obodo mba na-agbata. Nne gị mụtụrụ gị, wekpọ gị abụ mma. Nna gị mụtụrụ gị, wekpọ gị abụ mma. Ma agbala nze fụrụ gị n'ọhịa, wekpọ gị apụlụ anya ya. Apụlụ anya ya, obodo mba na-agbatagono. Apụlụ anya m, apụlụ anya m, apụlụ anya m. This is the apple of my eyes. Apụlụ anya m, apụlụ anya m, apụlụ anya m. This is the apple of my eyes. Nne m mụrụ m, Nne gị mụrụ gị, oge abụ mma. Nna gị mụrụ gị, oge abụ mma. Agbala nze, apụlụ anya ya, apụlụ anya ya, apụlụ anya ya, obodo mba na-agbata ọgụgụ. Nne m mụrụ m, nne gị mụrụ gị, oge abụ mma. Nna gị mụrụ gị, ma agbala nze, apụlụ nze, apụlụ anya ya, apụlụ anya ya, apụlụ anya ya, obodo mba na-agbatagono. Apụlụ anya m, Lele na apụlụ anya m, lele na apụlụ anya m. This is the apple of my eyes. Apụlụ anya m, lele na apụlụ anya m, lele na apụlụ anya m. This is the apple of my eyes. Nne gị mụtụrụ, wekpọ gị abụ mma. Nne gị mụtụrụ gị, wekpọ gị abụ mma. Ma agbala nze fụrụ gị n'ọhịa, wekpọ gị apụlụ anya ya. Apụlụ anya ya, obodo mba na-agbatagono. Apụlụ anya m, lekwanụ apụlụ anya m, lekwanụ apụlụ anya m. This is the apple of my eyes. Apụlụ anya m, lekwanụ apụlụ anya m, lekwanụ apụlụ anya m. This is the apple of your eye. Nne m mụrụ m, agba m agba mma. Nna m mụrụ m, gba m agba mma. Ma agbala nze fụrụ m, gba m apụlụ anya ya, apụlụ anya ya, obodo mba na-agbata ọgụgụ. Nne m mụrụ m, gba m agba mma. Nna m mụrụ m, wekpọ m agba mma. Ma agbala nze fụrụ m, gba m apụlụ anya ya, apụlụ anya, obodo mba na-agbata ọgụgụ. Lee na apụlụ anya m,
lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, before the apple of my eyes. Apụl anya m, lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, before the apple of my eyes. Asị m apụl anya m, lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, this is the apple of my eyes. Apụl anya m, lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, this is the apple of my eye. Oh, apụl anya m, lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, this is the apple of my eyes. Apụl anya m, lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, this is the apple of my eye. Apụl anya m, lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, this is the apple of my eyes. Apụl anya m, lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, this is the apple of my eyes. Apụl anya m, lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, this is the apple of my eyes. Apụl anya m, lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, this is the apple of my eyes. Nne m mụrụ m kpọ m agba mma, nna m mụrụ m wekpọ m agba mma, ma agbala nze fụrụ m wekpọ m apụl anya ya, apụl anya ya, obodo mba na-agbata ọgọrọ. Nne m mụrụ m, nne gị mụrụ gị, ọmụ agba mma, oge agba mma, nna gị mụrụ gị, ọmụ agba mma, oge agba mma, agbala nze fụrụ agbala nze, apụl anya ya, apụl anya ya, obodo mba na-agbata ọgọrọ. Apụl anya m, lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, this is the apple of my eyes. Apụl anya m, lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, this is the apple of my eyes. Oh, apụl anya m, lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, this is the apple of my eyes. Apụl anya m, lekwa na apụl anya m, lekwa na apụl anya m, this is the apple of my eyes. Nne gị mụrụ gị, wekpọ gị abụ mma, nne gị mụtụrụ gị, wekpọ gị abụ mma, ma agbala nze fụrụ gị n'ọhịa, wekpọ gị apụl anya ya, apụl anya ya, obodo mba na-agbata. Nne gị mụtụrụ gị, wekpọ gị abụ mma, nna gị mụtụrụ gị, wekpọ gị abụ mma, ma agbala nze fụrụ gị n'ọhịa, wekpọ gị apụl anya ya, apụl anya ya, obodo mba na-agbatagono. Apụl anya m, apụl anya m, apụl anya m, This is the apple of my eye. Apụl anya m, apụl anya m, oh apụl anya m, this is the apple of my eye. nne m mụrụ m, Nne gị mụrụ gị, oge abụ mma, nna gị mụrụ gị, oge abụ mma, oh agbala nze, apụl anya ya, apụl anya ya, apụl anya ya, obodo mba na-agbata ọgọrọ. Nne m mụrụ m, nne gị mụrụ gị, oge abụ mma, nna gị mụrụ gị, ọmụ agba mma, ma agbala nze nze, apụl anya ya, apụl anya ya, apụl anya ya, obodo mba na-agbata ọgọrọ. apụl anya m, lele na apụl anya m, lele na apụl anya m, this is the apple of my eyes. Apụl anya m, lele na apụl anya m, lele na apụl anya m, this is the apple of my eyes. Nne gị mụtụrụ wekpọ gị abụ mma, nne gị mụtụrụ gị, wekpọ gị abụ mma, ma agbala
nze fụrụ gị n'ọhịa wee kpọga apụlụ anya ya apụlụ anya ya obodo mba na-agbatọgoli apụlụ anya m lekwana apụlụ anya m lekwana apụlụ anya m this is the apple of my eyes apụlụ anya m lekwana apụlụ anya m lekwana apụlụ anya this is the apple of your eye nne m mụrụ m nna m mụrụ m gbamma ma agbala nze fụrụ m gbama apụlụ anya ya apụlụ anya ya obodo mba na-agbatọgolu nne m mụrụ m gbamma nna m mụrụ m gbamma ma agbala nze fụrụ m gbama apụlụ anya ya apụlụ anya obodo mba na-agbatọgolu lee na-apụlụ anya m lekwa na-apụlụ anya m lee na-apụlụ anya m before the apple of my eyes apụlụ anya m lekwa na-apụlụ anya m lekwa na-apụlụ anya m before the apple of my eyes asị m apụlụ anya m lekwa na-apụlụ anya m lekwa na-apụlụ anya m this is the apple of my eyes apụlụ anya m lekwa na-apụlụ anya ọmalịcha m lekwa na-apụlụ anya ọmalịcha this is the apple of my eye oh apụlụ anya m lekwa na-apụlụ anya m lekwa na-apụlụ anya m this is the apple of my eyes apụlụ anya m lekwa na-apụlụ anya m lekwa na-apụlụ anya this is the apple of my eye apụlụ anya m lekwa na-apụlụ anya m lekwa na-apụlụ anya m this is the apple of my eyes apụlụ anya m lekwa na-apụlụ anya m lekwa na-apụlụ anya m this is the apple of my eyes apụlụ anya m lekwana apụlụ anya m lekwana apụlụ anya m this is the apple of my eyes apụlụ anya m lekwana apụlụ anya m lekwana apụlụ anya m this is the apple of my eyes nne m mụrụ m gbamma nna m mụrụ m gbamma ma agbala nze fụrụ m apụlụ anya ya apụlụ anya ya obodo mba na-agbatọgolu nne m mụrụ m nne gị mụrụ gị oge gbọ mma nna gị mụrụ gị oge agbọ mma agbala nze apụlụ anya ya apụlụ anya ya obodo mba na-agbatọgolu apụlụ anya m lekwa na-apụlụ anya m lekwa na-apụlụ anya m this is the apple of my eyes apụlụ anya m lekwa na-apụlụ anya m lekwa na-apụlụ anya m this is the apple of my eyes oh apụlụ anya m lekwa na-apụlụ anya m lekwa na-apụlụ anya m this is the apple of my eyes apụlụ anya m lekwa na-apụlụ anya m lekwa na-apụlụ anya m this is the apple of my eyes nne gị mụrụ gị wekpọ gị agbọ mma o nne gị mụtụrụ gị wekpọ gị agbọ mma ma agbala nze fụrụ gị n'ọhịa wekpọ gị apụlụ anya ya apụlụ anya ya obodo mba na-agbatọgoli nne gị mụtụrụ gị wekpọ gị agbọ mma nna gị mụtụrụ gị wekpọ gị agbọ mma ma agbala nze fụrụ gị n'ọhịa wekpọ gị apụlụ anya ya apụlụ anya ya obodo mba na-agbatọgolu apụlụ anya m apụlụ anya m apụlụ anya m this is the apple of my eye apụlụ anya m apụlụ anya m oh apụlụ anya m this is the apple of my eye nne m mụrụ m nne gị mụrụ gị oge agbọ mma nna gị mụrụ gị oge agbọ mma agbala nze agbala nze
apụl anya ya. Apụl anya ya, obodo mba na-abatọgọnụ. Nne m mụrụ m. Nne gị mụrụ gị. Ọmụ agba mma. Ọ gị abụ mma. Nna m mụrụ m. Nna gị mụrụ gị. Ọmụ agba mma. Ma agbala nze. Apụl anya ya. Apụl anya ya. Apụl anya ya, obodo mba na-abatọgọnụ. Apụl anya m. Lele na apụl anya m. Lele na apụl anya m. This is the apple of my eyes. Apụl anya m. Lele na apụl anya m. Lele na apụl anya m. This is the apple of my eyes. Nne gị wee kpọọ gị agbọ mma, nna gị mụtụrụ gị ihe wee kpọọ gị agbọ mma, ma agbala nze fụrụ gị n'ọhịa wee kpọọ gị apụl anya ya. Apụl anya ya, obodo mba na-agbatọgọdị. Apụl anya m, lekwana apụl anya m, lekwana apụl anya m. This is the apple of my eyes. Apụl anya m, lekwana apụl anya m, lekwana apụl anya m. This is the apple of your eye. Nne m mụrụ m. Gbamụ agba mma. Nna m mụrụ m. Gbamụ agba mma. Ma agbala nze fụrụ m. Gbamụ apụl anya ya. Apụl anya ya, obodo mba na-abatọgọnụ. Nne m mụrụ m. Gbamụ agba mma. Nna m mụrụ m. Gbamụ agba mma. Ma agbala nze fụrụ m. Gbamụ apụl anya ya. Apụl anya, obodo mba na-abatọgọnụ. Lee apụl anya m, lekwana apụl anya m, lekwana apụl anya m. Behold the apple of my eyes. Apụl anya m, lekwana apụl anya m, lekwana apụl anya m. Behold the apple of my eyes. Asị m apụl anya m, lekwana apụl anya m, lekwana apụl anya m. This is the apple of my eyes. Apụl anya m, lekwana apụl anya m, ọmalịcha m. lekwana apụl anya m. Ọmalịcha. This is the apple of my eye. Oh, Apụl anya m. Lekwana apụl anya m. Lekwana apụl anya m. this is the apple of my eyes. Apụl anya m. Lekwana apụl anya m, lekwana apụl anya. This is the apple of my eye.